Ya ụmụnne m ekele m ụnụ ile anya la vidio a ị ga-afụ ihe anyị na-ekwu onye na-ekwu okwu a nwanne gị nwoke bụkwa chifu Agụdị Ndụ Ogbuagụdị sekọnd mmiri arị ugwu lala ori ọmụ na-ekwu ile anya la vidio a efụ ụmụnne anyị ndị Igbo ara gbara mkpụrụ mmiri gbara ara maka anyị na-ekwu okwu mkpụrụ mmiri lala uli ọ dịka ọ nwere ndị akpọrọ asị ele eme tritmenti ya lala uli ọ dịka ọ nwere ndị akpọrọ asị ma ile anya ọbụla nwanne gị nwoke na-aga erie na-eme ihe ala iro ọ bụrụ ara ọbụla nwanne gị nwaanyị legodi anya ka efu young stars young people anyị ga-ama ka ha ihe ha ga-abụ echi bụzi ndị ara ọ nwere nkele emela ụbahụ dara uli na bendebe chukwu ate ihe onye ala atụbekwa n'aka bụ second wife nna lụrụ nwaanyị mmadụ nwekwara ike n'ọrụ onwe ya ala atụbebe aka lọbụ ya na-eme ihe a na-eme la famili niile dị l'uli ụmụ ha ji eje gbaa mkpụrụ mmiri ọpụ ha ara atụbebe ha nwunye dị nne ha aka atụbe nwanne ha nwoke nwanne papa ha aka sịla emere ihe emela achọ ka ha baa uru ya ụmụnne m ekele m ụnụ ile anya la vidio a ị ga-afụ ihe anyị na-ekwu onye na-ekwu okwu a nwanne gị nwoke bụkwa chifu Agụdị Ndụ Ogbuagụdị sekọnd mmiri arị ugwu lala ori ọmụ na-ekwu ile anya la vidio a efụ ụmụnne anyị ndị Igbo ara gbara mkpụrụ mmiri gbara ara maka anyị na-ekwu okwu mkpụrụ mmiri lala uli ọ dịka ọ nwere ndị akpọrọ asị ele eme tritmenti ya lala uli ọ dịka ọ nwere ndị akpọrọ asị ma ile anya ọbụla nwanne gị nwoke na-aga erie na-eme ihe ala iro ọ bụrụ ara ọbụla nwanne gị nwaanyị legodi anya ka efu young stars young people anyị ga-ama ka ha ihe ha ga-abụ echi bụzi ndị ara ọ nwere nkele emela ụbahụ dara uli na bendebe chukwu ate ihe onye ala atụbekwa n'aka bụ second wife nna lụrụ nwaanyị mmadụ nwekwara ike n'ọrụ onwe ya ala atụbebe aka lọbụ ya na-eme ihe a na-eme la famili niile dị l'uli ụmụ ha ji eje gbaa mkpụrụ mmiri ọpụ ha ara atụbebe ha nwunye dị nne ha aka atụbe nwanne ha nwoke nwanne papa ha aka sịla emere ihe emela achọ ka ha baa uru ya ụmụnne m ekele m ụnụ ile anya la vidio a ị ga-afụ ihe anyị na-ekwu onye na-ekwu okwu a nwanne gị nwoke bụkwa chifu Agụdị Ndụ Ogbuagụdị sekọnd mmiri arị ugwu lala ori ọmụ na-ekwu ile anya la vidio a efụ ụmụnne anyị ndị Igbo ara gbara mkpụrụ mmiri gbara ara maka anyị na-ekwu okwu mkpụrụ mmiri lala uli ọ dịka ọ nwere ndị akpọrọ asị ele eme tritmenti ya lala uli ọ dịka ọ nwere ndị akpọrọ asị ma ile anya ọbụla nwanne gị nwoke na-aga erie na-eme ihe ala iro ọ bụrụ ara ọbụla nwanne gị nwaanyị legodi anya ka efu young stars young people anyị ga-ama ka ha ihe ha ga-abụ echi bụzi ndị ara ọ nwere nkele emela ụbahụ dara uli na bendebe chukwu ate ihe onye ala atụbekwa n'aka bụ second wife nna lụrụ nwaanyị mmadụ nwekwara ike n'ọrụ onwe ya ala atụbebe aka lọbụ ya na-eme ihe a na-eme la famili niile dị l'uli ụmụ ha ji eje gbaa mkpụrụ mmiri ọpụ ha ara atụbebe ha nwunye dị nne ha aka atụbe nwanne ha nwoke nwanne papa ha aka sịla emere ihe emela achọ ka ha baa uru ya ụmụnne m ekele m ụnụ ile anya la vidio a ị ga-afụ ihe anyị na-ekwu onye na-ekwu okwu a nwanne gị nwoke bụkwa chifu Agụdị Ndụ Ogbuagụdị sekọnd mmiri arị ugwu lala ori ọmụ na-ekwu ile anya la vidio a efụ ụmụnne anyị ndị Igbo ara gbara mkpụrụ mmiri gbara ara maka anyị na-ekwu okwu mkpụrụ mmiri lala uli
ọ dịka ọ nwere ndị akpọrọ asị. Ele eme tritmenti ela ala uli, ọ dịka ọ nwere ndị akpọrọ asị. Ma ile anya ọbụla nwanne gị nwoke na-aga erie na-eme ihe ala iro, ọ bụrụ ara, ọbụla nwanne gị nwaanyị legodi anya ka efu young stars, young people anyị ga-ama ka ha ihe ha ga-abụ echi bụzi ndị ara. O nwere kele emela ụbaha dara uli na bendebe chukwu ate ihe onye ala atụbekwa n'aka bụ second wife nna lụrụ nwaanyị mmadụ nwekwara ike n'ọrụ onwe ya ala atụbebe aka lọbụ ya la eme ihe ala emela famili niile dị l'uli. ụmụ ha ji eje gbaa mkpụrụ mmiri ọpụ ha ara, atụbebe ha nwunye dị nne ha aka, atụbe nwanne ha nwoke nwanne papa ha aka, sịla emere ihe emela achọ ka ha baa uru.